Good day, Bishop. Yan boge bianga. Sir, Nachodi. Yan boge bianga. Sir? Yan boge bianga. Mba, abịago m the other time, network ekwero. Ba yon fan of that. E garewala na ka pa amu. E garewala na ka onye amu kere. Ka o. Imaga. It's all good. Imaga. Imege call. Wa. Aha m bụ Chamaka. Imege call. Gena let o imaga wa. Imege call. Wa. Lanya. Ebuje egwuregwu ya. Akwa ibiranga for interview. Wa. Yan nele ma yan ihu. Asum ibiranga for interview. Guess ngwa. Isi ga na adịmanụ ihe na-ekwu. Ibiranga for interview. Interview. Mba. Wa, Nachodi. Akwa Nachodi. Interview di ka imege nta. Okay. Wepụ fonu gị, wepụ aka gị n'okpuru fonu gị. Dewe fonu gị n'ala gị bido ọtọla azụ. Onye ka ọ na-anụkwa ihe na-ekwu. Wepụ aka n'okpuru fonu, ya were fonu dewe n'ala lawara m azụ. Eme aga gbachie windo Chineke akpọghị ọkụ, gbachie windo ahụ. Wepụ aka n'okpuru fonu, ke dewe fonu n'ala lawara m azụ eme aga. Cherenụ ka, akpọ ka o, ewe ka. Ịkwago unu, ọ ga-adọgo. Anyị ji asị nkịtị wepụ okpuru aka na fonu, ga were fonu laba azụ debe ewewe ihe a. Eme aga aka gịnị. Anyị enweghị ọkụ, adịmanụ ihe na-ekwu, jiri nwayọọ ka. Ngwa m. Gaa lawa azụ eme aga gaba front. Ele. Ụkwụ gị ka ire kuti stable. Ụkwụ dị ụkwụ tọkị nọ n'ụlọ m nga. Ụkwụ ya ọda. Laasụ. Eme aga n'ọbara. Eme aga ọbara fụrụ n'ahụ. Eme aga lamazụ. Ele Rosanna. Ke wụtalị. Eme aga tọnụọ. Ụka agwụla nọ. Ya were fonu gị. Okay, sir. Iwe onye ebe? Onye Enugu. Nsụka. Ebe na Nsụka. Igbe etiti akụ. Bili ọtọ nọrọ ọfụma. Bịa nọrọ kala ihe. Ọkụdo onye ụkwara ntọ tala ahụ oche tara. Dibịa gaa na ya ka oke chọrọ azụ na ngịga. Ka ego na-agụ n'ewere ka. Lele. Chọọ onwe ndị ọwa na-alụ. Ahalụ. Chiamaka. Chiamaka onye. Chiamaka Ugwu. Mpaghara na mmadụ ọ dị ndụ. Enyi imegidere anyị bụọrọ m bịa. Iwere ihu ara ga-abụọrọ m bịa Chineke agbaghị ọkụ ịbịara ga weta aka n'ukwu gị raga bịa were ara wakpọ ara full stop bịa nga egwurara m. Ịzaga eme aga. Ewu iwe ka. Raga azaga eme aga. Ekpochi chayon eji akpa rufu ụlọ. Mmadụ na mpaghara dị ndụ. Ọkụ mana ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru mewe gị. Ị mụọla nwa? Wa. Ọtala Rosanna, ị sọwa onye? Wa alụmụgụ m nwa. Wa. Okay, wa. Ị lụọla di? Wa.
ị nwere enyi nwoke ole enweghi m. kemgbe ị pụtara wee talụ gị na ama ọhụrụ na ama Ee, ọbịala ama ole eto. ndị tarala gị aha ha Aha. Okay. Ọnwanụ bụ Chibuike. Ị na-anụ? ịsọwo onye Chibuike. gịnị nwekwa na ọwa agha mmadụ That is, na-akpọ onye aha onye ọ bụ. Onye aha onye ọ bụ ehe ọya. gaganịrị ọwa oke Chibuike aha Na Uchechukwu. aha Na Uchenna. iji aṅa amụ Wa. ele ihe wụ wa ọwụ mba ka ọwụ Mba. iji eme nwaanyị na nwaanyị Wa. ị ma nri echi Ee, m na-esi nri ọfụma. Otipuri ji ayara ya ji. ozu ole Chineke agbaghị ọkụ isi na otipuri gbakwa gị ọkụ dị ya bịara gabi agosiri na otipuri gịnị enwe ha amụ gaghị eri otipuri dibịa gaghị eri otipuri Ọ nri anyị na-esi n'ebe anyị na ayara ya. elekewa ayara ya ji ịbịa gabi akpọrọ m aha nna m onye iri Ewe ka. ije eyi pant Ee, ana m eyi. Eyi m ọpata gị. ị chọrọ ikpupu akwa bịa shi ya Wa, ndị ka m gosi gosi eyi m pateri. egosila m Ka o. ara gbara gị mbụ Wa. mpaghị na mmadụ ha dị ndụ Ee. mpaghị ọwa onye guf Wa. ara gbara nna gị mbụ Wa. mmadụ ọwa onye ara Wa. ụmụnne gị ọ dị ole Anyị dị enọ. ije ezu oshi Wa. ije ara aka n'ike esi n'imi Wa. mpaghị ọmụrụ onye ogbi Wa. ka obodo isi na-anọnyere anyị Ni. ije afọ ụra Isegonu. ije afọ ụra Ee. oke otele ọ ghala gị mbụ Wa. ego enyo ele ụdị mkpu ileti Isegonu. ego enyo gị na nwoke nọ ego enyo ele ụdị mkpu ileti Oke, m chọrọ ịnyụ. ele mkpu ileti enyi ya tie mkpu ileti n'asụsụ Igbo gị bịa gachiri m ka akpọkwana ya Okay. Ragbuo m. Igbuo m ooo. spelụ anya Amaghị m spelụ. Amaghị m. Ejeghi m akwụkwọ. igbuo m ị ji akpa aja ụda Ee. mepee eze gị ka m hụ genotype ọghọ Ee. blood group ọghọ O positive. nwoke na-achọ ele obodo ọ ga-eshi Nsụka. ọka ịchọrọ onye Nsụka Ee. ọ gakwara n'oge mma my sister
kara gamba ya no nga hu we wa congrats bo number ga 081 63 42 6285. Ọ nọmba m bụ hey deji de kwenu nwunye egbo mi na nto egbo mi na nto egbo mi na nto egbo m wa na nto egbo m ọkịrịka dị na nwaanyị egbo m senda select egbo m futera village ba na town egbo mi na nto hey wocha nwaanyị Bruno onye na-aga ewe nọmba akpọ nwa Chineke gbakwa gị ọkụ ma ndị nọcha obodo oyibo ma imecha akpọ nwa agwakwana ihe ụlọ nsọ ebe ụnụ na-atacha ndị agadi nwaanyị ka dị na mma ka dị mma Bishop, good afternoon, sir. nọmba gị dị ebe a Bishop, good afternoon. Yes, sir. ọkụ mana ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum Yes, sir. Yes, sir. asụsụ Igbo ka anyị ga-eji kpa nkata ebe a ịdị serious na ị na-achọ ndị achọ m echi nwoke bịa mit ego dịrị gị ga-ekọwa ihe ọzọ akwa ịdị serious I'm serious, sir. ị afọ ole 24. were akara ekwentị gị dewe n'ala gị ele azụ So bad. tọnụ ka aka gị nọkwa n'ime otele gị wepụ n'aka na wepụ aka na akpata ọdọ frọnt Chineke agbago ka iwere aka epushi gị otele gị afai wepụ aka na ihu ihe a fesie frọnt fesie ihu ihe a lazụ ka ọwụbọ m ka ọbọ shọt Sir, all short. All short. tọnụ All short. ị nọọla na nepa ọfịs mbụ Sir? ị nọọla na nepa ọfịs Sir? mbụ gesịnta Mba, sir. Mba, sir. Mba. mpa gị na mma gị ha dị ndụ Yes, sir. How do you do? ọkwa ịma na ihe anyị na-eme ga-aba n'ihu akwụkwọ dum ma Facebook ma Instagram m gaa n'iru Sir, ma'am. aha hụ Chinechere m ụzọ ọma. ị mụọla nwa Mba, sir. ịlụbuola di Mba, sir. ị ma nri echi Very well. ị ma nri echi ga-ewere Igbo gwa m ga-esi m very well ga-ewere Igbo gwa m ga-ebịa ga-agwụga m very well Yes, sir. Ama m, sir. Ama m. sekpa osi dewe ihu Yes, sir. n'ọka paadị eji ahụ piriọdụ nsọ nwaanyị kedu isi na-anọnyere anyị Owerri. Imo State, Owerri. iwe onye ebee Onye Imo State, naked. ị gbaala akwụla mbụ Mba, sir.
Ị gara ụlọ akwụkwọ mahadum? Sir? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, sir. Mba, sir. Ị ga-eri oke nri? Ị ga-eri 2 times in a day ka ọ wụ 3 times? 3 times, sir. 3 times in a day. Ọhịa ihu gị dị n'ihu paadị. Ọ ga-eri oke nri. Jee yi bra. Yes, sir. Ụmụ nwoke ole tarala gị? Atọ. Aha ha? Atọ. Aha ha? James. Timothy. And Favor. James, Timothy, and Favor. Ị nwere vibrator? Mba, sir. You have a vibrator. Ị ji eme Achọrọ m nwaanyị na ịzụ. nwa? Ị chọrọ ịzụ? Mba, sir. Ị chọrọ ịzụ Yes, sir. vibrator? Ị chọrọ ịzụ vibrator? Lekwe ka ị na-anwụ. Lekwe ka ị na-anwụ. Ị chọrọ ịzụ vibrator? Then eleghị iji bịa nga bụ ịchọ dị. Nwa kwara ihu ka onye Apollo mere. Eleghị iji bịa nga bụ ịchọ dị. Chineke agbaghị ọkụ. Ị chọrọ ịzụ vibrator? Azụzi Ị chọrọ ịzụ m vibrator? Eleghị vibrator Azụzi m ga-arụ ọzọ. arụ. Vibrator ga-arụ arụ. Chineke agbaghị Azụzi m ọkụ. ọzọ. Chọrọ ịzụ vibrator? Lekwe ka ihu ya dị nnọọ ka onye Apollo mere. Nwa ọnụ pụụ. Gịnị ka ị na-arụ? I'm a nail tech. Kwuo ya na ị na-efe isi mbọ. Ị bịa ga-eti ya English. Nete kọwa ọrụ. Kwuo ya si ị ga-efe isi mbọ ewepụ mbọ. Chineke agbaghị ọkụ. Bịara nga I'm a were English fixing ball. fashion na ihe ịrụwa. Na abụ m netek. Onye nụgo otu ọwụ netek ya dị ka medical doctor. Kwuo ya si ị ga-ewepụ mbọ eti mfọ. Onye artificial. Ọhịa ewu. Ị bịa nga asị m abụ m netek. Netek. Ọdọ mbọ. Ofisi mbọ. Ebere gị ugwu? Otele ka mgbe m chapụtara. Ara ọgbaala mma gị na mpa gị mbụ? Mba, sir. Ara ọgbaala gị mbụ? Mba. Mba. Ị ji alụ ọgụ maka amụ? Mba. Mba, sir. Gị na nwaanyị ọdọọlụ ụdọ nwoke mbụ? Mba, sir. Ego enyi elu odi ime. Sir? Ego enyi elu odi ime. Saisi? Onye wụsara. Ego enyi elu odi ime. Mbe. Okay. Oh, baby. Oh, baby. Baby, I'm coming. Baby, I'm coming. Kwuo ya n'Igbo Chineke akpọghị ọkụ. Amami bụ asụ. Okay, baby. Baby, ana m abịa. Genotype gị? Ị ma genotype gị? Ị ma blood group gị? Saisi? Genotype gị? AA. Blood group gị? AA. O positive. Ọ ya kpọọ nọmba gị? 070 441 52042.
Bishop, good afternoon, sir. Banyo fan ahụ. Banyo fan ahụ. Nwa yiri face me face you. Banyo fan ahụ. Nwa yiri nebo pụọ n'ụzọ. Banyo fan ahụ. Ịbịa ngapịa na-egara m bịa kpukpu. Tọpụ ihe ahụ ịtụ n'isi. Atọpụla m ya. Ele nwoke nwe picha ahụ nọ na ebe ahụ nke ya. Ọ mpa m. Nwa okorobịa ahụ nọ nga ahụ wọ mpalụ. Ọ mpa m. Akwe mana ihe ọbụla emega ebe a ga-aba n'ihu akwụkwọ. Ama m Bishop. M gaa n'iru ma eje nta gụnye gị. Gawa n'iru. Dewe foonu gị nara gị la azụ. Bupụ fan ahụ gaa ebe ahụ fan anọ. Asịla m jeta ọdọ Chineke agba gị ọkụ. Nwa yiri nebo bịa kpọrọ m pụọ. Asịla m jeta ọdọ. Kelere Ozana. Wepụ aka gị. Ọ magaghị amaga. Kelere Ozana. Ihe ka ọwa ike ana. Bịa na ihe ke m nọ gị n'obi ọwa ọrịa. Ọ Chukwu nyere m. Ajụrụ m gị ọwa ọrịa emere gị eme gị so Chineke ọ na-enye ọrịa. Ọwa ọrịa Mba, ọ bụrụ ọrịa. Ọ bụrụpụta ụwa, ọ bụrụ ọrịa. Ihe ọwa ara. Sọsọ ara. Enwe bra iyi. Eyi m bra. Elekwana ihe lepụlụ nọ gị n'ara ji bịa n'akụkụ nga abịa nọrọ. Ya bịa nga abịa nọrọ. Ịtụrụ ọkụ ịbịa n'ihu ebe ibi ya na. Ya bịa n'akụkụ. Nere Chineke agba gị ọkụ ije makụta. Wetu aka dị alụ. Ele ihe o ji bịa lekwe nke nọ n'ọnụ ya nọ n'akụkụ di ya. Isi ihe awa ara. Ele ihe lepụlụ ya ji bịa nga abịa nọrọ. Ilega anya na miro. Ilega ma mkpụrụ eziokwu kọmtọbasị. Ana m eti ihu dị nipụl ebe ọ nọ. Nipụl nọ n'ebe a, ọ bụrụ ebe a. O nwere ike ịwa akwa, ọ bụrụ nipụl. O nwere ike ịwa akwa. Akwa wụ ihe bịara gị nga abịa nọrọ n'ọwụwa nipụl. Akwa wụ ihe bịara gị nga abịa nọrọ gị sị m n'ọwụwa. Nipụl bịara nga m ga anya nga ugbu a. Ntị anya ma bụ ahụ akụrụkụrụ bịara n'akụkụ gị nga abịa nọrọ. Ya hapụ ihu ebe ọ ga-enọ bịa n'akụkụ bịa nọrọ. Bịa ndị fọkanaịza eji ata gị. Sa? Onye nwụsa gị. Ndị fọkanaịza eji ata gị. Mba ahụ, Chukwu ajụkwa. Chukwu ajụ gịnị? Fọkanaịza atala igi. Onye nepụrụ ya nọ n'aka hafụrụ nke ọ ga-anọ bịa nọrọ nga ga-esi Chukwu ajụ. Nepụrụ hafụ nke ọ ga-anọ gị bịa nga fọkanaịza aga ata gị. Nepụrụ gị bịa bịa na gị bịa nga asị Chukwu ajụ. Ya were foonu gị tọnụọ. Mechilata ụkwụ gbasara ụkwụ gị ewele oghe ga na-enyebeghị gị. Ihe ewewele ụkwụ oghe. Na-eje yiri siti si ya gị meshin. Gaa were foonu. Go the power bike ike on the city power bike. Ahụ. Amụwo onye na-atụrụ chi Vine Queen. Kelere Ozana. Ịsọ onye. Onye na-atụrụ chi Queen Vine. Ịdị afọ ole? Anọ m 34. Ụka agwụla m. Mgbe ka m hụrụ ihe nepụrụ gị ji bịa n'akụkụ ebe a bịa nọ. My sister eweli iwe nna. Ị nọ 34. Iwe onye ebe? Ụmụ ya Abia steeti. Ebe na-abịa.
n'obi ngwa. Ebe isi na nọ ya na Abuja. gịnị ka ị na-arụ Na-ere nri. ị ga-asị ị na-eshi mama put ewu mama put ewu mama put nwa agbọghọbịa kesi na-ere nri si ewu mama put nwa agbọghọbịa Ahụ mama put nwa agbọghọbịa. mama put nwa agbọghọbịa ị ga-evu bara evu nke gị ji anọ na shọp echi ya Anọ m na shop echi. ụmụ nwoke ole karala gị Anọ. aha ha Williams. aha Charles. na-eme ọsịsọ Okay. Best. Na Alex. ebere gị ugwu Ya ebere m ugwu. otule ka nna m sapụ ị ji eme aka ntụtụ Mba. ụmụ nwoke niile ndị atara agaghị enwere ka ị na-aṅụ mmiri amụ ha mbụ Emetụbeghị m ya mbụ. ị ji aṅụ amụ Mba. ara ọgbala gị mbụ Mba. ị nọrọla nnọọ onye ara achụọ gị ọsọ mbụ Mba. mpaghọwa onye ara Mba. mmadụ o ji eti mkpu mmadụ ọ labara mbụ tete n'ụra nọ ya tiwe ya etete nwere ike tiwe unu agbakọlọtacha nnọọ mgbe ahụ otebe ọ mgbe unu batara ka o tere Mba, otitibe mkpu mbụ. ụmụnne gị ọ dị ole Anyị dị 6. anọla nọ completed building taa gị mbụ n'ụlọ a na-arụchaghị arụcha esiga m hụ Bishop, anọla n'ụlọ a na-arụchaghị arụcha taa gị mbụ Mba o. Mba o. Mba. what of na moto n'ime moto Mba. iji alụ ọgụ maka amụ Mba. meghee eze gị meghee eze gị ga-ewepụtara m ire wụ nkịta meghee eze gị ga-ewere ire ewepụtawa ire gị were eze gị bịa soje were ire amịpụta gị agwọ ngwa traga bịa wepụtara m ire na ihe anya meghe ya pịrịpịrịpịrịpịrị iji anya anyụ iji anyụ
Again, yellow the village. Ejimeti. Maybe actually, maybe. Maybe. That's all I'm maybe. Genotype, Genotype mubu AA. blood group, 0+. I want an 0. You get to clear 0 plus. I want an 0. It has Mama put. O In a plus, 0. O plus, O plus, O 0 plus. positive. Blood group. 0 plus. Congratulations. Phone number. 080 68 Then, my 74 sister, what more? We are more 9000. sister. 080 68 74 9000.